Nzọpụta
isi gị bụ ka udo Kristi nọnyere gị, ka amara Kristi nọnyekwara gị, ka ogologo ndụ niile ị ga-ebi n'ụwa dị mma n'ihu Chineke onye kpọrọ gị. Ahụtala gị igwe na-ekwu ka ị ga-ezi ndị mmadụ ozi ọma, ka ịgosi ka ịga ọsọ, ka ndị kwere nwe nzọpụta. Ọrụ dị ebube ọ bụ maka obi isi ike na-ekpere, ka ị ga-ejeruru ya n'ọgwụgwụ, Chineke ga-enyere gị aka. Otito dịrị Chukwu na Nwa na Mmụọ Nsọ. Kịta n'ụwa ebebe atọ n'otu dị ngọzi kwụ gị n'azụ, nwanne m. Egwu atụla gị, ike ụjọ atụla gị n'ọrụ nke gị. Ọrụ nzọpụta nke ikpe atụrụ gị. Ọ ọkpọla gị